Kedu ebe ekwentị ya nọ? Kedu ebe ekwentị ya nọ? Oh, kedu ebe ekwentị ya nọ? Oh, lekwe. Ha, Chioma na-akpọ m. Hey, Chineke emekwala. Hello, Chioma. Nne kekwanụ. N'ime elu obi ekuru m n'elu kemgbe. O meela abalị ole ugbu a nọ na-akpọ gị na-ekwe epe ikikọ. Ihe eme nnọọ ma nọrọ na-ata ahụ iri nri ekwekwe m eri. Onye na-ata ahụ kwesịrị iri nri. Ihe emebiwo. Chai, nnọọ gịnị mekwanụ? Gịnị ka iji gbachi n'ụmụ nkịtị? Ọ gịnị mere? You go dey trust woman. Oh. Ị chọrọ 20,000 naira ugbu a. Ọ dị mma nne, nke a wụ nsogbu mana otu o si dị m ugbu a ọ dị m kechi n'ahụ. Kemgbe izu ụka abụọ na shọpụ m nọ na-arịa erepụbe m otu mkpụrụ ahịa kemgbe izu ụka abụọ ugbu a. Biko ghọta m, ejighị m ego ahụ ugbu a, ghọta m, ịnụla. Ị ga-eboro ego ahụ from akpa gị so that ememe akwụọ gị ya.